Mgbede ọma nọ ụmụ ọdịnala Igbo, ekenekwa m unu. Tata ụbọchị orie, asị m ka orie mara anyị mma. Asị m ndụ mmiri ndụ azụ, mmiri atakwana ma azụ ahụ na. Asị m ndụ anyị n'ofu n'ofu, ogologo ndụ na-arụ isi ike, udo n'iru udo n'azụ, ihe akụakụ na ihe enwenwe. Ana m asị ka chi anyị chekwaba anyị, bụrụ anyị ụzọ, kpere anyị azụ, chụọrọ anyị ajọ mmụọ, chụọrọ anyị ajọ mmadụ, chụọrọ anyị amụsụ nwoke na amụsụ nwaanyị, aka oghere mmụọ na aka oghere mmadụ, esi na be nne na be nna na ikwu nna anyị abịa. Ka chi anyị bụrụ anyị ọgụ, bụrụ anyị ọnụ anyị. Tata bụ ụbọchị orie na afọ na nkwọ na eke, ahịa nọ n'ụbọchị na-anọ ise. Ndewo na ụmụ Igbo, ekenekwa m unu. Afọ mbụ Nwada Gbarọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ọkwazi m onye isi nchụaja na Agbarọma ọdịnala temple nke dị n'Enugu steeti. Eji m ohere a wee wetara anyị ozi ọma nke si n'aka ndị mbụ na ndị egede wee bịa, ozi ndụ na ozi udo. Tata na ihe anyị bịara ịkụzi tata bụ ihe gbasara chi onye ụwa. Chi onye ụwa ya bụ isiokwu anyị ji maka ya wee bịa tata. Ihe anyị ji revisit this topic bụ maka ndị ka na-ajoin anyị ajoin na ndị ọ na-edosiri anya ihe bụ ihe gbasara chi onye ụwa. N'ala Igbo na ndị Igbo kwenyere ịnụ ụwa. Ọ ọdịnala Igbo na mmadụ na-anụ ụwa. Ịnụ ụwa bụ mmadụ ịbịaghachi ụwa azụ as a result of not fulfilling his or her purpose of creation. E nwere ọtụtụ ndị bịara ụwa, ọnwụ egbuchuo ha. E nwere ọtụtụ ndị bịara ụwa, ndị aka oghere akpara ha aka. They could not fulfill their purpose of creation. Ha nwụọ. Returning back again, wee mezu ihe ha ji maka ya wee bịa ụwa, nke ha na-emezuru na ndụ nke ọzọ. Ọnya kpatara enwere chances mmadụ nwere ike ịnọ ụwa ugboro one ma one. Ndị Igbo kwenyere na a na-anụ ugboro asaa. Yes, ndị Igbo kwenyere na a na-anụ ụwa ugboro asaa. Ndị Igbo kwenyekwaziri na nwoke nwere ike ịnọ nwaanyị ụwa, nwaanyị nwere ike ịnọ nwoke ụwa, arụsị nwere ike ịnọ mmadụ ụwa. Ọtụtụ mgbe ịnụ ụwa mmadụ na-esikarị be nna ya ma ikwu nne ya, maternal side or paternal side. Nwee ike isi ikwu nne nne ya ma ikwu nne nna ya wee bịa. Enwere ike ịbụkwanụ n'aka onye enyi nke ya na nne ma nna onye ahụ dị na mma nke ukwuu. Onye ahụ nwere ike isi ka ọ nọrọ onye a ụwa duto ka ha si wee fụ onwe ha n'anya. Ịghọtago? Arụsị nwere ndị ọ na-anụ ụwa. You understand? Mmiri na-anọkwa ụfọdụ ụwa. Now, ọ bụrụ na ịpụta ụwa dịka onye Igbo, the first entity gị na ya so wee bịa ụwa bụ onye a na-akpọ onye ụwa gị. Onye ụwa gị, your reincarnator, chi onye ụwa gị, ọnya bụ the first entity gị na ya so bịa. Ya bụ the first entity ị kwesịrị inye nne, ị kwesịrị ịchịkwa ka o nwee ike wee kwudoro gị. Ihe chi onye ụwa mmadụ na-eme wụ ikwudoro onye ahụ ebe a na-ekpe ikpe ọjọọ banyere onye ahụ, chi ya idefend ya. Ebe a na-plot evil against that person, chi ya idefend onye anwa. Ebe a na-eche ihe ọma ga-eme n'isi onye aka, chi ya mee ka o rute aka. Ọnya nwa bụ ihe chi onye ụwa mmadụ na-arụkaba. Ọnya kpatara ndị Igbo ji wee tụ ilu okwu wee sị na chi onye adịrọ n'izu na isi na-acha ya awụ. Ebe n'ala Igbo e nwere imirikiti ndị mmadụ ndị na-ekwetara n'ihe ịnụ ụwa. E nwere ọtụtụ ndị na-ekwetara na mmadụ nwere ike ịnwụ n'ụwa
enwere ọtụtụ ndị na-ekwetarụ na enwere anything like reincarnation. Enwekwanụrụ ọtụtụ ụmụ nwanyị reincarnation debere ha single, mee ha nụrọ di. Enwere ọtụtụ ụmụ nwanyị struggle wee nụ di, mana reincarnation mere ha either na ha dị enwe peace na the marriage or na ha mụrụ nwa. O nwere ọtụtụ ụmụ nwoke showdown ha na-enwe na their career or their destiny or their marital life or their business or as a result of what I not identifying with their reincarnator. Ọtụtụ mgbe na enwere ndị a na-azụ azụ, ndị be anyị na-akpọ ha ndị ọchịbụọ, ndị a na-azụ azụ. Ọnya na-akpata mgbe ụfọdụ ị ga-asị gị na Okeke nọrọ ụwa ka ị nọrọ ụwa ya, ị gaa ebe a asị gị na Okorie ka ị nọrọ ụwa ya, ị gaa ebe a asị gị na Okafọ ka ị nọrọ ụwa ya. Most times it comes with people with great destiny. Ndị na-enwekarị challenge a na-abụkarị ndị akara aka ha mara mma, because na Okeke ga na-achọ ka ọ bụrụ ya nwa dara gị ka ihe nweta oke bụ ibu n'aka gị ebe ọ nọ. Okafọ ga na-achọkwa ka ọ bụrụ ya nwa dara gị ka ihe nweta oke aja bụ ibu n'aka gị ebe ọ nọ. O wee bụrụ ya bụ na ọ dị mma mmadụ ịmata onye ọ nọrọ ụwa ya. Yes, ihe a ọwụrụ an abomination. Ọ bụrụ ihe a na-fabricate. You understand? E nwere ọtụtụ ụmụazị ọ ga-abịa ịmụọ, ụmụazị ahụ na-ebilite ebido kpaba agwa dị iche iche, ebido kpawa agwa ga-ewetara gị nwa bụ nne ya maọbụ nna ya ife ifere, ma ọ ebido mebisiwa ihe, ebido kpawa agwa dị funny. Ọtụtụ ụmụaka a bụ hapụta ha nọrọ n'ọya, ịgwọpụta ha na nka ịgwọ ha na nke ọzọ, itirite ha taa itiritikwa ha echi. Ọtụtụ wụ ndị onye ụwa ha na-asị nee ka m na-akụ aka n'ụzọ, unu mepere m ụzọ, kwadoro m ọnọdụ n'isi nwatakịrị a ka m nwee ike wee nọrụ wee gọzibịa. A lot of us, the mistake and the struggle anyị nwere n'ụwa was a result of our parents not aligning us with mmụọ ndị anyị na ha so, ndị a kwesịrị idozi anyị na ha. Yes, ị na-etozi enwezie serious accumulation. Enwere ike ịmụ nwatakịrị, nwa ahụ emeye onye uwe bido nyebi ya nsogbu. Enwere ike ịmụ nwatakịrị ome 2 years onye uwe bido nyebi ya nsogbu. Enwere ike ịmụ nwatakịrị 3 years 4 years 5 years 7 years 8 years obido onye uwe bido nyebi ya nsogbu. Mana ọrụ ndị otu ụfọdụ anaghị ebidocha mgbe nwa ahụ ka dị very tender, like that a year 2 years 3 years. Unless ma ọnụọ nwatakịrị wụ dada, ịma na ndị dada na-ebido at a very tender stage enye nsogbu. You understand? Mana ọnwụ na-asị just na onye a ga-arụ ọrụ ndị otu, mgbe ụfọdụ onye ahụ na-eruche 7 8 9 10 before ihe ahụ ebido bịawa. That is the reason why onye ọbụla kwesịrị ịnepụrụ nwa ya anya. Do not allow your child to make the same mistake you've made. Anụ ụwa mmadụ na-enye mmadụ nsogbu. Sometimes ịfụ nwatakịrị ọ nọrọ na school, that child cannot concentrate n'ihe a na-akụzi ya because of gịnị? Na ya na chi ya dọrọ na mma. Distraction. Arụ ya ọmanwe concentration ebe a because na enwere things na-distract ya spiritually. You understand? So chi onye ụwa mmadụ bụ izizi, onye ma bụ mbido. Dịka onye Igbo, onye ma bụ mbido. Ọ bụrụ na ị nọ n'ọdịnala, na ị na-amalite njem gị n'ọdịnala, jụọli ọrụ ị nwere ike ịrụ tupu ị nyewe onye ụwa gị nne bụ ọ bụrụ na o nwere arụ dị n'ụzọ gị, n'imega arụ, n'ịbụ nwa okorobịa n'ihigo nwunye mmadụ, ma ọ n'ịbụ nwunye mmadụ n'ihigo nwoke outside your husband in your marriage, ma ọ na ị na-esi ime bụ iyi nwoke ma nwaanyị, na ị na-eme mpụ na aghụghọ dị iche iche aja ana na-akọndem, nke akwụkwọ nsọ bụ Baịbụl ka unu na-agụ na-akọndem kwa. Ọnwụ na imego such a thing, n'ihe ị ga-eme bụ ibu ụzọ kpụghalụ ihe ahụ i mere. Ọ bụrụ na ị kpụsịalụ ihe ahụ i mere, then you can now go ahead and make settlement with onye ụwa gị. Abịa na onye ụwa, ka m si kwuo before, enwere ndị nwoke na-anụ ụwa, enwere ndị nwaanyị na-anụ ụwa ya, a na-agba ya n'afa. Enwere ndị gift ha dị so strong
na onye ụwa ha na-abịakwute ha na-egosi ha onwe ha. Mana ọtụtụ mgbe ụfọdụ anaghị ama, o nwere ike onye ụwa bịakwute ha na-arụ gosi ha onwe ha, ọtụtụ anaghị ama. Do you understand? Mana o nwere ike ọ bịagodu, o nwere ike ịdị confuse, ịghọtara ihe ọ bụ. A na-esi n'afa achọpụta onye ụwa mmadụ. Ihe ị ga-emebi ijeje gbaa afa a na-akpọ afa agụ. E nwere ndị na-agba nke ha n'ụtụtụ, na mgbede. O nwere ndị na-abụ ha gba nke ha na mgbede, ada agbazi afa ọzọ. E nwere ndị nwee special day ha ji agba agụ. You understand? Ịgba agụ, ị mara onye ị nọrọ ụwa ya, ị mara ka ị ga-esi wee chukwa ya, ị mara ihe ọ na-eri, possibly ị mara ihe onye ụwa gị na-asọ, ị mara mmụọ so onye ụwa gị. Ihe so onye ụwa gị bụ ihe so gị nwa n'onwe gị. Ibido from there wee mee gịnị? Wee chukwaba, wee doziwe ụzọ gị. Dịka m si wee kwu na chi onye adịrọ n'izu na-esi na achọ ya ọkụ. Ngwa, ọ ga-adịba tata. Ụbọchị ọzọ anyị ka ga-eweta nkọwa ọzọ gbasara onye ụwa na ihe nwere ike ime mmadụ ma ọ bụ na ya na onye ụwa ya adịrọ n'udo, ma ọ wụ ka ụmụaka dị iche iche si agbara onwe ha agụ. Echefukwana na izitere m ozi na my WhatsApp nọmba na 070-373-11663. Ọ bụrụ na ị chọrọ ịgba afa, ma ọ na ị chọrọ ka arụ ọrụ gị ọrụ, ma ọ na ị nwere ajụjụ gbasara ihe ọbụla n'ọdịnala Igbo, biko dere m ozi na WhatsApp. Ndewonu.